ndị mmiri na-abịa n'ime ndị mmiri na-abịa n'ime eze nwanyị ọ pụrụ iche kpọte m n'ụlọ Ogechi eze nwanyị ọ pụrụ iche na-ekene nkene bụba dị agụ maka na ọ na-aba bụ nwaanyị abụ ogologo ime ya ibe onye na-eme ọkwa ya ka eji mara onye ọ bụ ọkwa nne mgbeti na ozi ọma ọdịnala na-aga n'iru ozi ọma ọdịnala na-aga n'iru ọ dịghị ihe ọbụla nke pụrụ igbochi ya ozi ọma ọdịnala ga na-aga n'iru ọ dịghị ihe ọbụla ga-egbochi ya maka na onye jidere ihe nwatakịrị wenye aka ya elu ofu ụbọchị aka ga-egbukwa ya mgbu otu aka ya otu aka ọ dị ụmụnne m o wee bụrụ ya na nkịta taa ụmụnne m ya gaziere unu aka m na-agakwa n'iru na nkụzi nke anyị ji n'aka bụ nkụzi otu gị nwa bụ mmadụ ga-eji wee were ikikere ụbọchị a mụrụ gị wee na-ayọta ihe n'aka nke okike kere gị akụziere m agba nke ịbụọ agba nke mbụ agba nke ịbụ agba nke ịtọ nke a bụ agba nke ịnọ ya bụ nchịkọta nkụzi nke a ka mmadụ hapụ esi eze nwaanyị afụrụ m nke ndị a afụrụ m nke ndị a nye ka m ji wee chịkọta ya ka onye ọbụla nwee ike isonye na nke ya gị bụ onye na-afụ iru mma na-anụ olu m ị ga-esi nkụzi m ọmasị gị sọskraịbụ na chanel a ma ọ bụrụ na ị sọskraịbụrụ biere m akara mmasị bụ like ọ bụrụ na o nwego ihe Chineke mere gị site na nkụzi nke m na-akụzi kọpụta ọlụ ebube nke Chineke na ndụ gị soro binye aka like na sensị iji na-agọ mmụọ na sensị iji wee na-afụ iru eze nwa Ogechi ọ pụrụ iche ma na-eme ife ọ na-akụzi na o nwere ife akụkọ ịgba ama dị na ndụ gị na ife mgbanwe adịgo na ndụ gị binye akara mmasị like bụ ife nchọ n'aka gị asịrọ gị kwụọ m ụgwọ akara like bụ mmasị ya ka ị ga-ebinye shiara ndị mmadụ program a shia ya ka ndị mmadụ wee ghọta ya ka ha nwee ike ịmụta nwee ike iritekwa na eriri nke gị nwa na onwe gị ritegoro ọ bụrụkwanụ na ị sọskraịbụ na ọ downloading ka ị ka na download sọskraịbụ ị download bezie na o nwere ife ome emena obi akpọ igecha nkụzi m ị gafere like mba kọmentị mba sọskraịbụ mba ị nekwana anya na unu n'anya unu fụ ka m si akwado ị na-anya ọ bụrụ na ihe gbasara ọdịnala na ọ dị amasị gị ị na-afụ ka taịtụl nkụzi m na-adị wepụ anya gị iwu abụrụ na ị ekwu okwu iwu abụrụ na ị aga dislike ya ọ bụrụ iwu maka na ihuru na-enyo m Chukwu ga-ehuru na-enyo gị ị na-abịere m akara dislike Chukwu na ndị ana na mmụọ mmadụ ga na-akpọ gị asị n'ebe ọbụla ị nọ osimiri adịghị eri onye ọ na-afọrọ ụkwụ ya maka ndị ọnụ ọchịcha ọnụ ure nkụzi ọdịnala adịghị amasị gị mana ịfụ ebe ndị ọdịnala na-eme ya gbakputebe na-etinye ọnụ gị ife na-agbasịrọ gị ife na-enwe onye si gị kwuo wepụ anya gị otu a nsi wee kwado akwadoro m ya onye ọbụla fụrụ m ọ bụ na ife m na-eme amasịghị gị inego m anya fụ elu m pụọrọ onwe gị bịa kparịba onwe gị maka ịkparị onwe gị gosiri na enwere onye zụrụ gị azụ ya iwepụ onwe gị wepụ anya gị akọmentị na ashia na asọskraịbụ na abatara na ezinụlọ ndị na-agọ mmụọ bịa ka ịkparị onwe gị maka ana Igbo itigbu gị maka na ozi ọma ana Igbo ka anyị na-ezisa ozi ọma nke Chukwu ka anyị na-ezisa gị nwa bụ onye Igbo ọ bụ na ọ masịghị gị iwepụ onwe gị n'ọka esi eme ya na-eje n'ụzọ a na-eme ife na-amasịrọ m jụwa ewepụ anya m na-eje ebe m na-eje ka ife nna m ahapụ ịma m ma gị nwa bụ onye na-ezuzu na-agbabata ịfụ ka a na-akụzi nkụzi gbabata ibibịa kwuo ihe na-amasịrọ gị ịkụsie ya ṅụọ mmiri ị ya anọkwa n'ajọ ọnọdụ ị ya adakwa ọya agwọta tupu agwọta gị ejee na be ndị na-eme ife mmiri nya bụ ndị feki a farisi ego gị ịgbagharịba iji aka gị sachịta ndị bụ ezigbo ya nya bụ ọfọ nna agọrọ gị bụ onye ya enesi nkụzi m wee kwuerie ikwuericha ya na ịṅụ ha mmiri fe niile a ikwutere ma nke ịtaịpụrụ ataịpụ maka ichere ya n'obi gị wee taịpụọ ya otu a ka ị ga-esi wee nokpuo ya n'afọ gị noo ya isi na egwu maọbụ amụ kọmentị arọbish na nkụzi m ka ịfụ ka ọ na-adị ya gaziere unu ụmụnne m otu a ka anyị ga-esi wee na-aga ya
onweghị onye ndị niile na-akụzi nkụzi gbasara ọdịnala na-akwụchiri ụzọ abịa kwuchiere anyị, abịakwana m bịa kwuchiere m, maka na ikwuchiere m ịṅụọ mmiri ife niile anyị kwutere ya anaghị na-arụ. Nya bụ ụfọ na-agọrọ ndị niile bụ to all my haters, ịṅụọ mmiri ife niile anyị kwutere na ya anaghị na-arụ. A gaziere unu ụmụnne m, na nchịkọta nkụzi m ka m nọ n'ime ya gbasara ndị amụrụ ụbọchị afọ. Afọ bụ nne ma bụrụkwa aja ana. N'agbanyeghị obodo ọbụla ị nọ, nkụzi m ị ga na-eme ya, maka na asị m na ozi ọma ọdịnala ga na-aga n'iru. Obodo ọbụla ị nọ ị ga na-agọ mmụọ na ebe onye nọ ka chi ya nọ. Adịzi na-eme onwe gị mgbe mbata ana Igbo mmebezie ya, kedu ife ji ga-emene ya ebe ị nọ? Ị nara eri nri, ị na-eri nri ebe ahụ ị nọ, kedu ife ya eme ga-agọ na mmụọ? Ọ ka e wee sị na ikpokwuru Chukwu? Ọ ka e wee sị na ị na-ekpezi ekpere ndị Igbo, ekpere ndị gboo? Onye ka ị ga-eji wee ị na-ezo onwe gị? Ka ị na-ezo onwe gị, ife ọma kwesịrị site na mmụọ ga-abịara gị anọrọkwa ebe ọ nọ, maka na onye gbachi ya nkịtị chi ya bụ ya nkịtị. Otu a ka ọ dị. Gọba mmụọ. Ịgọ mmụọ bụ ụzọ Chukwu. Ịgọ mmụọ bụ ndụ. Gọbanụ mmụọ. Unu achọ na chi n'ebe chi na-adịrọ. Ife chi gị na-emere gị enwe onye ga-emere gị ya. Ihe mmụọ n'obe nna gị na-emere gị, ọ bụrụ mmụọ onye ọzọ ga-emere gị ya. Mmụọ onye ọzọ mere gị ya, ị ga-akwụ ya ụgwọ. Ịkwụọ ya ụgwọ, ụmụ gị akwụkwa ya ụgwọ. Maka na mmụọ bịara abịa ka ọ bụ. Ụbọchị ọbụla ị nwụrụ, ịdọba millions ihe ji wee kpọna ya, maka na ọ bịara ije nwụna. Ọbịa ya narịrị. Ịkpọbata ha na mmụọ ọbịa na ndụ gị wee sị na ị na-agọ mmụọ. Ọ bụrụkwa ihe m na-akụzi. Ịkpọbata ha ya na ndụ gị sị na mmụọ ka ị na-agọ. Mara amara na a ya akpọna ya bụ mmụọ. Mmụọ ahụ niile ahụ iji eme odogwu, ọ ga-anachi ya azụ n'ebe o siri bịa. Ime nji adịghị egbu obi. Onwe ihe ga-eme ka ime nji wee gbuo obi. Otu o sokwara ya si wee bụ ibo, ya ha dagbuo obi. Mmụọ so gị bịa ụwa, mmụọ onwe gị, mmụọ gbakwunyere n'aka nna gị na aka nne gị n'obodo gị enweghị ike igbu gị. Mana mmụọ ọbụla bụ mmụọ ije n'obodo ọzọ je bute ka ọ wee rụọra gị ọrụ, kemere gị ike, memere gị nke a. Ịda iwu ya, ọ ga-egosi gị ihe o ji wee bụrụ onye ọzọ. Ya bụ ndụmọdụ nsị ka m dụọ unu. Kọbanụ mmụọ. Unu achọ na chi n'ebe chi na-adịrọ. Chi nọ gị n'ime. Chi nọ gị n'ime, chi nọ m n'ime. Kaba arụ ka gị na chi gị ahụ dịrị na mma. Kọbara chi gị ahụ. Ma ị na-anụ olu ya ma ị naghị anụ olu ya, kọbara ya. Chukwu bụ mmụọ na ị nwere ike iji mkpụrụ anya gị wee fụ ya. Na ị na-eme ịchụsịara chi gị aja, ịdị afụ ya na nrọ, chụbara chi gị aja. Chụbara chi gị aja. Oge anyị na-eje ụka, Baịbụl gwara anyị na Mozis na God dịgidere na mma wee ruo ofu ụbọchị, wee sị ya ka ọ fụ iru ya. Kedu ife ọ gwara ya? Na ọ bụ na ọ fụ iru ya na ọ ga-anwụ, mana ọ ga-eme ya ka ọ fụpere ya. One ka ị gọgoro mmụọ? Arụ one ka ị gọgoro mmụọ wee rubere mmụọ isi, ma gị na-achọ ịfụ mmụọ? Ma gị na-achọ ịfụ mmụọ nna nna gị? Ka ọ ị na-abịa ime majik? Echi ime majik, ndị na-eme majik ebe ha nọ, ị ya afụcha ebe ndị na-eme majik nọ. I wee jee mewe krashika wee mewe majik. Ebe ị bịa gọọ mmụọ, mara na onye ị na-agọ bụ onye nwe gị. You don't talk anyhow. Comport onwe gị ọfụma. Ọ bụrụ ihe a na-asụrụ slang ma a na-agọ mmụọ, asụsụ ụmụ agboro. Ọ bụrụ ife a na-eme ma agọba mmụọ. Mmadụ ga-akwanyere mmụọ na-akpọkwa ugwu, kwanyekwara chi gị ugwu, ka ọ ga-abụ chi gị akwanyere gị ugwu. Ọ bụrụ maka na onye yiri nkịrịka akwa, yiri nkịrịka okwu, ịpụọ n'iro agwa gị okwu dịka nkịrịka mmadụ. Chịkọ onwe gị ọnụ ma ị na-agọ mmụọ. Ya gaziere unu. Gbasara ndị amụrụ ụbọchị afọ, otu unu ga-esi wee ji ikikere ụbọchị ahụ amụrụ unu wee na-ayọta Chukwu ihe. Unu amarago na nne na nna unu n'ụwa mmụọ, otu anyị si nwee nne na nna n'ụwa mmadụ, na nne na nna unu n'ụwa mmụọ bụ aja anị. Zere na ife anị na-asọ, ka o nwee ike ịdị na-eme gịnị? Aza unu. Unu emegide na ihe ọkụ, ihe a kọrọ n'ala. Ọ bụ nne ije gbutuo ya. Ji akọrọ n'ala na-erubeghị ka ewepụta ya, maka na ị chọrọ ịrụ ụlọ, ije fopụtacha ya. Akpụ akọrọ n'ala na-enwebeghị ihe o rupụtere, ị chọrọ ịrụ ụlọ, ije bọchaa ha niile. Ube akị bekee o buche nne n'elu, igbutucha ya, ị chọrọ ịrụ ụlọ.
ịrụchazie ya n'ọdịnihu ịtaba afụfụ isi na ndị amoosu ataba gị. Ziere na ife anyị na-asọ nsọ bụ ndị a mụrụ ụbọchị afọ. Unu amarago na nne na nna unu n'ụwa mmụọ, unu ma ihe nne na nna na-emere mmadụ n'ụwa anyị nọ. Nne na nna gị n'ụwa mmụọ bụ ụbọchị ahụ a mụrụ gị, ife ọ ya emenwuru gị n'ụwa mmụọ. Otu aha ka ọ dị unu ọ bụ ndị a mụrụ ụbọchị afọ, unu niile bụ ndị otu n'obodo ọbụla unu nọ. Ị gaghị amacha ndị otu gị maka na adị ofu abịa ụwa, a na-adị ọtụtụ wee bịa ụwa. Ndị niile a mụrụ gị na ha na-abụ ofu ụbọchị bụ ndị ofu otu unu niile bụ. Nke pụtara na gị na unu ga na-akwanyere aja a n'ugwu, unu ga na-agbasara ya mmiri. Otu a na ha achọ ịpụ ọkọchị mmiri na-adịghị ezozi, ịgọ mmụọ ịgbasara anị mmiri. Ọtụtụ n'ime unu ife ji unu bụ unu anabeghị na be nna unu, unu ejebeghị n'ihu a na be nna unu tie mara kene ya, ọ bụrụ kene mmiri unu agbasa ka ife na-ekpo ọkụ na ndụ unu jụọ oyi. Ọtụtụ n'ime unu nsogbu ahụ unu na-achọ ka ọ bee bụ unu ekpotebeghị aja anị wee were kwụsie okwu nke unu chọrọ ka ọ pụọ. Unu eju aja ana kwụsie okwu wee wepụ, enwebeghị onye mere ya. Unu ekpotebeghị aja ana kwuo okwu na ya wunye na mmiri unu ji awụ arụ wee wụọ arụ. Unu ewetebeghị aja ana wee were ya wee suo ncha ma ọ bụgoro na ịchọ ka aja mekasịa gị n'arụ, wee were ya wee wụọ arụ ka ife ji gị hapụ gị. Ị ka na-amagharị, achụgoro gị aja ebe teen mana udo adịbeghị na ndụ gị. Ị mara na ma ọ gị ga-eji aka gị wee tọọ onwe gị n'agbụ. Ya ka m ji wee na-akụzi nkụzi a. Ọ bụrụ na ị fụrọ dibịa ka ị nwee ike inwe ihe ị ga-emenwuru onwe gị, na ọ bụrụ imebeghị eme otu izu imebe, izu na-abịa imebe, ọmụọgụ gị ọmụọgụ gị jiji na-arụ ebe ịchọ ka ị gacha ụzọ mma ofu ụbọchị, mara na ụzọ a toro ezigbote ogologo. Ya ha agachanwu ya n'otu afọ ka iji agacha ya n'afọ 10. Ije abụ ije a na-agagide ya tuika nka. Amama amasị ka Chukwu bụ ihe ha amasị ya. Achọ mme nnọọ nka mee nka mma nọ na-arọ ndụchago mkpọpụ. Onye gwa gị na ịra ndụchago ọpụ? Mụnwa bụ eze nwaanyị ọpụrụ iche agarugo m ebe m na-aga. Ndị dibịa niile ahụ ma ndị kara nka ma ndị bidoro 20 years ago 30 years ago, they are still learning. Fa agarubeghị ebe ha na-aga. O wee bụrụ gị bidoro ego ụbọchị maka na ị chụrụ chi gị aja jee na be nna gị jee maa agụ jee chụọra ndị mmiri aja, ọ dịghị ka izubeghị oke ya ka iyi eju wee were nwayọọ wee na-agụ ya bụ mmụọ, were nwayọọ wee na-aracha ya bụ ofe dị ọkụ ka ọ hapụ imerụ gị arụ niile. Onye na-amaghị ebe esi nye mmadụ oche ịbọ osi n'ụkwụ wee bọọ ya. Ya ka unu ya eji wee kpachapụrụ anya n'ụdị ịgọ mmụọ unu banyere, mara ebe ịkwụ akwa na ihe ị na-eme. Ị bụ onye na-agọ mmụọ. Onye na-agọ mmụọ adịghị agbakwunye ife mgbakwunye. Onye na-agọ mmụọ adịghị agbakwunye ife mgbakwunye. O kwenyere na Chukwu bụ anị na adị ebu a na-ebu, kwenye na Chukwu bụ ikuku na ikuku adịghị ama n'ọnya, kwenye na Chukwu bụ orimiri adịghị ata ata, kwenye na Chukwu bụ anyanwụ na anyanwụ kwefu aka enwe ike ịga ebe a. Ọ gị na ndị onye anya ma isoro n'ụzọ ị na-atụ ụjọ ndị vileji sekuriti, kedu ife ị na-atụziri ụjọ ha? Ma gị na onye ama iso n'ụzọ. Otu ahụ ka ọ dị n'ife gbasara mmụọ, ka anyị na-enwe ntụkwasị obi na mmụọ ahụ anyị na-agọ na a na-anụ onu anyị. Iwu abụrụ na ife niile iyo ka anyị emere gị. Ya ka m ji asị unu, ife ọbụla bụ nsogbu gị, ọ bụ na isi ọwụwa na-awa gị, jee kwachi gị maka isi ọwụwa ahụ na-awa gị. Ejina eje yọọ isi ọwụwa wee yọọ ego iji eri nri ụbọchị ahụ. O nwere ihe a na-akpọ general prayer. Mgbe ị ga-ekpe general prayer, ma na general prayer, mana mgbe o nwere ihe ahụ dị mkpa ị chọrọ iji wee gaa n'iru mmụọ, wepụta ihe bụ nsogbu gị ka akọsara mmụọ. Ọ bụ ego ka ị na-achọ? Ejena echikọ aka gị ọnụ nọrọ ofu ebe si na ị na-achọ ego, onye ga-enye gị ego. Na onwe gị anya ọfụma, o nwere ife Chukwu tinyere n'ime gị. Onwe onye bịara ụwa Chukwu gbawara aka. O nwere ihe Chukwu debere n'ime gị. Ya ka m ji wee na-ayọ unu, biko na ụmụnne m, chọpụta na ihe a dị n'ime unu, tinye na ya n'ọrụ. Ọ bụrụ ị nọ na-emere ndị mmadụ anya ukwu, ọ bụrụ ị nọ na-achọ onye ị ga-akọcha, ọ bụrụ ị nọ na-agba egbe ọnụ, chọta ihe dị gị n'ime na onye ọbụla nwere nke ya. Iwepụta ha ya, ịnụ na-achọ ụzọ unu ga-esi wee gwọ ọgwụ ego. Unu ama ha na ihe ahụ dị gị n'ime ka ị ga-eji wee gwọ ya bụ ego, ọ bụ ego. Ịchọta ha ya mebi ya, ego esi n'ime ya pụtawa. Ma ọ bụrụ ị na-eme nke onye ọzọ, ị na-achọ ka ego si n'ime ya pụtawa, ọ bụ na ọ pụtara isi na mmụọ ị na-agụ na onwe ife ị na-afụ. Gịnị ga-eme ị ga-eji wee fụ ihe ebe ị na-eme nke ọjọọ? Ị na-eme nke ọjọọ na-akpọku Chukwu ka ọ bịa nyere gị aka. Afụgo m onye na-eme nke ọjọọ na-akpọ Chukwu ka ọ bịa nyere ya aka. Biko na otu aka unu ga-esi wee na-eme ya bụ ndị a mụrụ ụbọchị afọ. Ekpere unu niile na-agara aja ana, ya bụ onye ga-enyere unu aka
ihe ruo n'ụzọ agbata ụnụ na chi unu, ihe dị mma enwe ike ịdị na-eme na ndụ unu. Ya gaziere unu ụmụnne m. Nkụzi mgbagwoju oge anya, bata na inbox bịa jụọ m ajụjụ. Edere na m hi, hello, were voice gị kwuo okwu, kọwaa onwe gị. Eze nwaanyị ekene gị, afa m bụ onye dị ona, esi m ebe dị ona na-ezitere gị ozi na nkụzi ahụ ị kụziri gbasara ndị a mụrụ ụbọchị afọ, iji ikikere ha na enu ihe gbagwojuru m anya ebe a. Ọ bụrụ isi m bịa kụziwekwara gị nke ugboro na-abụ, ọ gị ma na sọskraịbụrụ m data, ị ajụ m ajụjụ ma ị ga-esi ya nkụzi, ma ọ bụrụ ịfụ ha ka edere nọmba nya maka unu ka m ji wee kwụsịzi ịdị na-edepụta nọmba.